baby, let's keep it on the low. Mata misimo, sweetie sugar cane. Ya bụrụ na ị ga-echeta anyị gbara gị ya agwa tikwa elekere 5 nke mgbede na anyị ga-awecha ebe a maka ihe omume anyị bụ ije di na nwunye. Ije ọmatụ mma ọjọtụ njọ, ije zigiza gị, ije ndidi. N'elekere gị nke ọma ngwalụ lezie ya anya, ị ga-ahụ nnọọ na o jirila nkeji 3 gata elekere 5 nke mgbede. N'ihi ya Uchenna Clever ọnụọha nwa gara mmanya zuziri nke ọma bọbọ nkịtị n'onwe ya. Nwoke na-agba mbọ ka ike kwere ya, mana nwada nwoke ọcha Clara anaghị ekpete na ana m agba mbọ. Odogbo na Clara nwoke ọcha anyị awụchala na mgbede ha, mana asị ọ na-abụ ekwe ekele ihu asa sape. Kelee ọha na eze na-ege ntị Ada Zion. You are welcome nwaanyị ọma. Thank you. Igbo ọma na-ege ntị, Igbo ihe ọma zuru ọnụ, mgbede ọma nụ, ole ka o si ada n'obu unu eji maka na ọ na-ada mma asị m ya gaziere unu ndewo. Ka ọ dị nwaanyị ọma, o nwere ọmalịcha nwaanyị in her 50s bụ akpọ bịa n'ọfịs anyị today. Si ọ na-achọ gị ị nọghị around. No, ama m ihe mkpu gị, you know, ile anya tụọ m mbọ ị ga-ahụ na I'm not sleeping. Tụọ m mbọ. That woman bụ akpọ, obi ya na paint. Na paint. Akpọ na-ere loi buru ya otu awụcha. Gari ka na ebunu na paint no. Gịnị ka m na-agwa gị, paint ndị a buru ibu. Ịma paint eji ere akpụ, emene emesịla ka iwu ha onye Igbo. Buru ya bịa na ọ na-achọ Clara. So ọ dịkwa na mma. Clara anọghị ya. Ya sị m na ya gbaruwe ihu na nna n'ọkwa gị masị ya chọrọ gị bịa o. I don't understand. Nchọrọ ịza akpa mmebe m na-aga. Your appetite for akpụ ruola n'ogo nke ịgwa ọha na eze na-ere akpụ sị eburu akpụ chọrọ gị bịawa ebe a. N'ekwanụ m anya, m chọrọ ịza akpa ma m Continue disgracing me. Cherekwanụ m ekwu okwu. No! Kedu mere m ga-eji agha gị? Akwụ na ahụ na ime ga Kedu ihe mere m ga-eji agha gị? O ruola n'ogo nke na appetite ị mere ebe akpụ dị. O ruola n'ogo nke na ndị vendor gị chọrọ gị bịawa ọfịs. Uche chere m ekwu okwu biko. Ọkwa gị nwa. Anwụ dị aha biko chere. Uche o. Ka management nụkwa nka. Uche, ịdịcha ọwụ gị ka ọ chọrọ bịa. Maka m chọọ akpụ, ama m ọdọ ndị ọha ji n'ime ahịa nga m ga-ebe aga zụrụ akpụ. Chọrọ zụrụ otu ọ sọrọ m. Ọhụrụ akpa ya ka m na-eburu m eburu. Ka isi m na anyị na can you imagine? Ọ bụ maka ị ga-eji akpụ eme intimidate maka ya wụrụ maka akpọ my mother na-edeliver polling unit ya kpa izu ụka ọbụla. Uche biko juzie nwaanyị ahụ ọfụma ma ọ gị ka ọ chọrọ bịa. Gị maka ọ kpọrọ aha gị ọwụzi Clara. Ị kwụsịrị ịza Ada Zion. Mgbe nwaanyị a bịara nnọọ gbago n'elu, ọwụ dị na ọ nọ n'ala ka asịkpa Uche ngwa bịa lee onye na-achọ ụnụ. Nwaanyị a ji ụkwụ ya gbago n'elu buru akpụ obu otu a. So onye ka ị na-achọ? Ya sị ọ na-achọ Clara nwoke ọcha. Ị hụrụ ọchị n'eze m? Ana m report a serious matter. No. Ihe a wee serious matter. Mba. Egwe m na-asị hụrụ ya, ọrụ na appetite gị eruola n'ogo nke na ndị vendor akpụ gị ga-eburu akpụ bịara chọrọ gị bịawa station ebe a. Ọ gaghị awa ọkọ. Even if management na-adịghị aware, I am going to make ha dị aware. Reduce the voice, abeg. Reduce the volume. No be me now. No now. Atọpụtara na a na-amekasị hụ anya correct aga like this. You will not learn a lesson. Hello. Ọwụ mụ. Na na eri na akpọ. Ana m eri abụ na ọwụ m. Ịhụ na ego ọlụ ụkwụ ga aka. Ọwụ m. Ime na-asị ifu igbu na ya eri akpọ. Ị ga-eme na ka nji convince gị. Ọwụ m. Akwa ịhụ na ụdịrị akpụ ndị media anyị na-ewepụta na social media. Uche. Ị ga-eme ntụgharị uche ugbu a ka ị gaghị enwe. Ya makakwa o. With akpụ a na ofe ebupụtara la ndị media anyị wepụtara. You know like that. Uche, fine no. Kwuo n'eziokwu ka ihere mee ekwensu. Ọ gị maka nwaanyị a bụ akpụ chọrọ bịa ka ọwa oge nwa. Stop now, please. Stop. Ịma ọ nwere ihe na-ewute m ebe ị nọ. O nwere ihe dị njọ ikwu kedụkwanụ oke kedu onye nwaanyị ahụ chọ bịa. Phoebe, you now. You know, aha m Clara. Uche, oh God, stop. Aha m Clara. Uche, stop. I can't do that. Ọ dị ego. No. O ruola n'ogo nke na ndị vendor ga-eburula akpụ Clara nwoke ọcha. Oh God. Ihe ị na-apụghị ime adịghị n'ụwa. Ọkwa gị nwa. Ọ dị ego. Igirigi.
echi anyị ga-ahụ onye ga-ebu ogiri mba ọ gị ka a ga-eburu a ga-ahụ onye ga-ebu ogiri buru ogiri chọrọ gị bịawa luzuo ya n'ike iburu akpụchara m bịawa gị na-akọ ihe ị na-akọ n'ọwa ogiri mba ọ gị ka a ga-eburu ogiri achọ abịa ihe ọ fọziri onye ga-ebu ogiri chọrọ gị bịawa naanị gị onye ribere nri onye nọ n'ọfịs a na-anaghị eri akpụ mana onye ọbụla ementen ya na nke gị nwa ndị vendọ ebe ị na-aga azụ akpụ achọrọla ha gị buru akpụ bịawa ọfịs gị si m ekwu n'okwu I will speak out before the management we hear you. Now ikwuola ya na management anụ na ya now they don't hear and they go come call me. Onye gwara gị na anụ na ya now you talk am. Yeah, we private discussion between me and you. Which kind private? Tiwenu ka ha nụ ya o wee bụrụ ya ọ dị Igbo mụrụ nze ma ọzọ anyị awụchala bụ na anyị awụchala ịmanụ ka o si adị ya bụrụ na redio gị dị gị ebe dị anya bukọta ya nso gbalie ya elu ma ha ara anyị nke fọrọ ka njukene gị nwune kedu ka o si aga n'ogbe gị kedu ka ọrụ ahụ maọbụ ahịa ahụ maọbụ ụgbọala ahụ ị na-anya si aga eji m n'aka na onwe ya onye na-awọgbukwala mmadụ irituo n'ụgbọala na-enyebeghị draiva ego chọkwa wee nye ya ego draiva enyefee gị ego kpọghachi onye ahụ nyeghachikwa ya ego ya gekwa ntị ihe ọbụla akpụtara n'agụ gị ite ọ na-aga n'agụ gị ọnụ wem na nghọta anyị awụchala maka ya bụ ihe omume anyị bụ ije di na nwunye ije ọmatụ mma ọjọtị njọ ije zigizag ije ndidi tell me your bonye, come get you so last time way to ama. Because I get that for my chest, now only I they keep me warm my whole up ya. Baby I know feel lose you. Baby let's keep it on the low. What I miss more, sweetie sugar cane. Number da. O nwere n'otu isiokwu ọwụ gbara ọkpụrụkpụ chapụ anyị ji wee wụchaa ihe na-eme ka nwaanyị na-eji akpanyere di ya ugo nye ụmụ nwoke na-complain my wife no dey respect me my wife no dey respect me nwaanyị anaghị akpanyere m ugo nwanne o nwere ihe ọ ga-abụ ibido mewe ya enye aka mee ka nwaanyị gị mee gịnị kpanyewere gị ugo respect wa gị love wa gị ama m na aghọta mana ka anyị jukene gị bụ onye na-ege ntị na mgbede a gezie ntị nke ọma kedu ihe ndị chere nwere ike ime ka nwaanyị hụ di ya n'anya nke ọma kedu ihe ndị chere nwere ike ime ka nwaanyị hụ di ya n'anya nke ọma o ruo n'omume bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911 20022 0911 maọbụkwa 0707 454 1014 0707-454-1014. ọkpụkpọ oke ise naanị ka anyị ga-anara je nnọọ je ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị lọghachie mezie ka ị nụrụ ihe ndị anyị nwa na onwe anyị chere mere ka nwaanyị ga-eji ahụ nwoke n'anya o ruo n'omume mgbede ọma ezigbo mmadụ olu ya na-adụ ụda n'igwe okwu nwa na ya eze na-ata nja aba ọ bụ gị nwadunyere nwaanyị ahụ si ya butere Clara akpọ na studio ebe a hapụ uche ndị ihe anya ndị oyi ya chọọ gasị n'ọchọ ya na asị butere m akpụ ọ dị ego ike gwara gaa n'ihu nwa na ya eze kedu ihe nwoke ga-eme nwaanyị ya ahụ ya n'anya ọ dị ego ọ n'ebe ahụ na mgbede a mgbede ọma Clara ụkọchị mgbede ọma nwaanyị ọma eleti dị adị m ka nwaanyị si adị uche pan elotọrị uche jụọ ya ọ nọ nga gaa n'ihu nwaanyị ọma oke inu first time caller ngwa gaa n'ihu ihe inu na-ekwu na-amasị m na-agbalịara ndewo ya gaziri gị nọ ọ n'ebe ahụ na mgbede a mgbede ọma Uchenna Clever mgbede ọma Clara ndewo ndewo nwambiri kedu ihe nwoke ga-eme ka nwaanyị ya nwee ike hụ ya n'anya thank you
je jụrụ ya oke mkpa ọ ụfọdụ ụmụ nwaanyị kwa imekwere ihu mekwala ha ahụhụ gị n'anya wa ahụhụ gị n'anya nke mbụ ụwụ ọ na-echigodi mgbe a na-alụ alụ ị ga-achọpụtagodi ma nwaanyị gị ọ hụrụ gị n'anya nwaanyị gị ga-echọtakwa ntị gị ma ọ hụrụ gị n'anya nke ahụ dị magodi ihe mere nwaanyị na-eji ahụ nwoke n'anya nke mbụ nwoke ị ga-adị transparent ihe ọbụla ị na-eme gị eme ka nwaanyị gị mara ebe ọbụla ị na-aga gị eme ka nwaanyị gị mara na-agwa ya eziokwu nwaanyị ọbụla ị na-agwa eziokwu ọ ga-ahụ gị n'anya ndewo ya gaziere gị nọ mgbede ọma Uchenna Clever Ọnụọha ya gazie nwoke ọma Clara nwaanyị ọma mgbede ọma onye gị na ya na-ekwu ma isi apap ma akpọga ịma apap ma kọmuniti mara mma n'Imo steeti uche ma na ma gawan ya gaziere gị nọ give me 1 minute. I want to appeal something. Ịma ihe anyị na-eji ekwu ihe ekobodori mma enwe mgbe ị na-ekwuchi emechaa clean up ahapụ urewu ọkwa ya aga ekwochi ya lee na anyị emechala clean up apapụ ma biko ihe m narị apil anyị emele clean up gwọọ gota kpọpụ aja ya nọrọkwa n'elu ala biko gọọmenti ndị ọnụ n'aka biko Uchenna ha bịa kwupụtala anyị ya biko satọde de anyị na-eme apapụ ma de biko dododo ndị ha bịa wepụtala anyị ya biko onye m si na-ekwu n'isi ụka akpụkwa n'ọnụ enwere ike gama ka m kọtụọ gaa n'ihu gbapụ ya ọsọ esi ihe nwoke nwaanyị ga-eme di ya obiọma ga-eji nụrụ ya chim ya ahụrụ gị n'anya ala ọbụrụ gị ọkwa ya nke a nụrụ Uchenna kembụ na mbụdụ mbụ nwaanyị ga-eme di ya obiọma akpa ya di gị aga esieli ya nri mgbe ị kwesịrị iji sieli ya nri ọ bụgide ga-esi nri ebe abalị ihe dị ka ebe 9 o'clock ga-esi nri ịmachi ọ ga na-eme ute aga anọ ịbịa chiele ya nri mgbe ị kwesịrị isi emebi ga-echi nri ka ebe 4-5 ị ga-ahụchi na ala ọba ga na-egodo ya nwekwa ndị isi ayọ gaga ihe ọma ga-enwe ihe nri ọmụma ị ga-azụ ali ụmụ shawa ma Clara ma ya ga-azụ ali ya wetara ya ị ga-ahụ lọbụ ga na-egoro ewetala glọvụ ga na-egoro ka ndị ọtụkwu ka ga maka ndị ọzọ ya gajele m ya gaziere gị uche onye adịghị ya njọ ịma asụ uche bụ akpa onye ọbụla nya nke ya kedu ihe nwoke ga-emere nwaanyị ya iji mee ka nwaanyị ya hụ ya n'anya ewo nke a kụchapụla mgbede ọma Uche na Clara mgbede ọma ebe na na-ekwu da Ifeanyị okwu jefi Ready Brown eshimụmọdụbọgwụ ha dị na local gọọmenti na-akpọ the radio general gbapụ ya ọsọ kedu ihe nwoke ga-eme nwaanyị ya hụ ya n'anya n'iji gwa eziokwu nwoke na nwaanyị ya birikwa o nwere ihe dị ụmụ nwaanyị mkpa so much gị gbasa ebe ọbụla ijere ọ biznes ka ijere ka ọrụ oyibo ka ijere ịgbasa aga lọta ụlọ direct gị na nwaanyị ga-anọrọ ya akọọla gị ihe ka ụbọchị isi gaa that day gị nwa agụkwaba ka o si gaa ebe ụlọ ọrụ gị ya eweta nri rie gị mmiri ga-atụ ahụ oge ru mgbe unu ji alaba ụnụ alaba ma ya nwoke ọ na-awụ ya lọta ya gbasa ọrụ otu ike ma ọ tụrụ tupu ya na-alọta ọkụọla ebe 10-11 onwe mkpa obi ị ga-eji ya nwaanyị mma so nke ọzọ awụrụ ọha gị ga-emepere nwaanyị gị onwe gị nye ya si ha ka ọha m onwe gị bịa gị were nwaanyị chọọ 5,000 ga-enye ya 1,500 na-esi nke ọzọ jebara erigoro main road ọ dịghị mma ihe ndị a na-eme ya nwoke na nwaanyị a na-ebi n'udo ndewo ya gaziere gị the radio general ya bụ chere obi gị ahụ ada akpala kpọrọkpọtọm mgbede ọma ezigbo mmadụ olu ya na-adụ ụda n'igwe okwu nwa na ya eze ngwanụ gbubie griti na gbapụ ya ọsọ kwa anyị ekeleala na mbụ kedu ihe nwoke ga-eme nwaanyị ya ahụ ya n'anya nke mbụ nwoke ọbụla na-agwa nwaanyị ya chewe eziokwu ma nwunye na-akpọ nwaanyị na di ya pụtara n'ụzọ hụ ọgọdọ ụmụaka ndị a ga-ahapụta enye ya ma nwaanyị jikerecha ịghachi nne m ịma na mma na dị ka ada Zion aha akaghị na-akpọ klas ito ya aha ọzọ pụtara ibe ya na mgbe ọbụla nwaanyị nyere aga anya ịghọtala ihe ọ kwuru ọwụ mgbe ọbụla ọ kpara aga aka gị kọrọ ya otu Marius mere otu Chelsea si ga-agba bọọlụ agba
a na-esogo nwaanyị iwe mgbe ọbụla nwaanyị kpara gị kpọrọ gị sam ịmana ihe okpuru enweghị ị na-emegharị anya ya otu a obiọma ga na-akpa ya mgbe niile ị ga-awụ ozugbo ọzọ aga m ka nwa na ya eze na-ata nji aba ndewo ya gazie nwa na ya eze otu oku ka anyị jee nnọọ jee ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị ọ n'ebe ahụ na mgbede a. Hello, good evening. Clara. Ndewo. Hello, tunu mere. Anyị dị mma o. Ọgụche nwa ọfụrụ kwan. Ọ dị mma Chineke bụ eze. Amen. Biko onye m chọrọ itinye n'ọnụ na nye nwoke ga-eme nwunye ahịa n'anya kemgbe ụwa ịgba the woman ị na-agba nwunye eziokwu. Nke abụọ akwanụ communication ịgbadị ka nkata n'otu ọ dị mkpa na marriage. Akwanụ m chọrọ ikwu nwoke kwesịrị ọlọtọbala egotetụrụ nwunye na-eme nwunye appreciate nwunye eturu na-efe kisa ama na mma isi nke ịkpara ama na mma ụmụ nwaanyị mgbe ndị na-atọ ụtọ so much so nwoke ọbụla na-eme ọ ga-eme ịhụnanya na-adị ezi ịhụnanya tọịzọ ka m tinye ọnụ ya. Thank you. Ndewo ya gaziere gị nwaanyị ọma o wee bụrụ ya uche onye adịghị ya njọ uche bụ akpa onye ọbụla nya nke ya ọ bụ eziokwu na aha m bụ uche mana ị hụrụ na mgbede onwe ya onye ga-anya m nwaada kalakala Ada Zion o nwere ọtụtụ ihe ndị a kpọbatara rụtụrụ aka nke mbụ ha rụtụrụ aka nwoke dị na-agwa nwaanyị ya eziokwu kwuru n'eziokwu na gị kwuru n'eziokwu ihe a na-ekwukwu okwu uche kwuru n'eziokwu na gị gbere obi gị obi sarịsarị so nwunye are you talking to me? asị gị kwuru n'eziokwu maka na agbara gị eziokwu na nwaanyị bụ akpụ chọrọ gị bịa studio ebe a ọ ihe mere iji atakụrụ m n'eziokwu the truth it is not fair. uche ọgwụla eziokwu ga-eseti gị free ọ dịghị fair. akwụkwọ nsọ kwuru ekwu o nweghị ihe mere gị onye na-achụ ma achụzila m onweghị ihe mere gị yo Clara na-achụ ma achụzila m onweghị ihe mere gị. Gịnị ka a na-akọ maka na nwaanyị bụ akpụ chọrọ gị gbago elu na-ajụso ole ebe Clara nọ ma bịa kọrọ ọha na eze na o nwere nwaanyị bụ akpụ chọwa gị ịtakọlụwala m enweghị m jiri gị ugbu a na m sị gị kwuru n'eziokwu. Kedu eziokwu ịma m akọrọ ha Obinna ama m ikpe n'otu ole ị ga-agbado anya onye m chọrọ ịgwa gị reduce appetite ị nwere ebe akpụ dị no be only you dey eat akpụ for this station. Akpụ is good. Onye ukwu na onye nta na-eri. I'm not denying that. Mana onye ọbụla eme ya na o ruola n'ogo nke na ịgba ndị vendor gị si eburu ha akpụ chụgharịwa gị ebe ọbụla ị gara. That is the impression I am trying to correct. Uche kwuru n'eziokwu eziokwu ga-eme ka ị pụọ n'oru. Lekwe ya look at it na ndị media anyị wepụ na ihe agụrụ na-agụ anyị biko nọ ka anyị hapụ ịtọrawa ọnụ ebe a mebọwa onwe anyị na live streaming ka ọ dị Igbo mọrọ nze mama ọzọ nọrọ ebe ahụ agagharị ka anyị jee nnọọ jee ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị ya bụrụ ma anyị lọghachie anyị ga-abịa nnọọ mee ka ị marazie ihe anyị nwa na onwe anyị chere na-eme ka nwaanyị na-eji ahụ di ya n'anya nọrọ ebe ahụ agagharịkwala
a bụ egwu onye nke nwoke na-agụ na mgbede a. Nwunye m, kedu ihe m ga-eme ka ịhụ m n'anya? Ị bụ nwoke hụtara onwe gị n'ọnọdụ a, ime elu m ala, ịgba mmiri gba ọbara, nwunye gị anaghị avalụ gị. Ndị Anambra si solution is here. O ruo n'omume ya bụrụ na redio gị dị gị ebe dị anya, bụkọta ya nso, gbalie ya elu, ghara anyị nke fọrọ. Ihe na-eme ka nwaanyị ji ahụ di ya n'anya, gezie ntị yo. Ma a na-agwa ya gị ga ya aghọta. Onye a gbara ga-amara, o wee bụrụ ya ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ. Anyị alọghachiela ije di na nwunye. Ije ọmatụ mma ọjọtụ njọ, ije zigizag, ije ndidi. Uchenna Clever, nwatakịrị bọbọ, nwa gara mma ya zụziri nke ọma, odogbo na nwada Clara nwoke ọcha, Ada Zion. Nwaanyị nwere excess appetite for akpọ. Anyị awụchago ịbịa mee ya ka o yi ife. Ihe na-eme ka nwaanyị na-eji ahụ di ya n'anya. Gee ntị, ọ dị ọtụtụ, mana gezie ntị. Ị bụrụ nwoke na-agba mbọ, nwaanyị gị ga-ahụ gị n'anya. Tupu anyị na-aga n'ihu, nye ndị na-amaghị, anyị nọ live na Facebook. Gawa ugbu a na Facebook, go there. Gawa ugbu a na Facebook anyị, gawa na YouTube, gawa Instagram. Iru ebe ahụ chọwa Echo FM 100.7, Echo FM 100. Achọghị ide 100.7, dee naanị Echo FM, kliki kpam, kiriwe anyị. Kiriwe anyị, zibatakwara anyị ozi, gwa anyị ihe ndị chere na-eme ka nwaanyị na-eji ahụ di ya n'anya. Like kwa, share ya, ka anyị gbapụ ya ọsọ. Ihe ndị na-eme ka nwaanyị na-eji ahụ nwoke n'anya. Ị bụrụ nwoke na-agba mbọ, di gị ga-eme gịnị? Ga-ahụ gị n'anya. Nwunye gị ga-ahụ gị n'anya. Nwunye gị, thank you so much for that correction. Yes. Onye ihe m na-eji ekwu, maka na ọ hụrụ na di gị na-agba mbọ, uche o, inwe ike ji egwu. Maka na ịma na gị na ọ na-agba mbọ dịka nwoke ọwụ, dịka onye isi ọwụ. Maka akwụkwọ nsọ si na nwoke bụ isi, nwaanyị wụkwa n'olu, na-ehepe agbazi ya, na-enye aka na mana nwoke ngo bịara nnọọ bịa enweghị ihe mbọ ọ na-agba. Ụtụtụ ya nọrọ fe ya aka n'ụkwụcha ka nwaanyị ga mụọrụ nwoke kwesịrị ịrụ. Ezigbo nsogbu ga-adị. Mana mgbe ọnwụ na chi bọọ ya amapụ ya, ma ọ mapụgodo ihe ndị o kwesịrị ime dịka nwoke, dịka dimkpa. Ya enwegodo effort ọ na-etinye. Puchigodo ya, nwunye ya marasị, yes. Na di ma na-eme gịnị? Na-agbalị. Karịa n'ụtụtụ ị ga-anọ ga-efụkpụ ụkwụ, fụkpụ aka. Very lazy. Ịga ebe a na-eti draft, isi ebe ahụ pụta gị ga ebe a na-agba chacha bụ betting. Isi ebe ahụ pụta gị ga ebe a na-aṅụ mmanya na-aba n'anya bụ alcohol. Gị si ebe ahụ pụta gị gaa n'otu shọpụ nwaanyị ọwụ, jee ebe ahụ jee nọdụ, ụbọchị na-aga chije gị koruru lọta. Ome gị ikpuwe na nwunye gị anaghị akpanyere gị ugwu. Nwunye gị anaghị respect gị. Nwunye gị ahụghị gị n'anya. Kedu ka ọ ga-esi ahụ elezimanị n'anya? Uche apụshie ka onwe ashọn ọ ga-ahịa. Ya kọrọgbago ya kọrọgbatu, mgbe ọbụla akọ juru gị ọnụ. Ị kwesịrị ịbụ nwoke na-agba mbọ. O ruo n'ụtụtụ ibe gị na-amapụ, chọọ wee mee gịnị? Mapụ. Legharịa anya, you will find something ị ga-eme. You will see something ị ga-eme. Legharịa anya gburugburu gị. Mapụ. Anọkwala n'ụlọ. Mapụ. Chọọ ihe ị ga-eme. Mapụ. Don't be lazy. O nweghị ihe dịka n'ụtụtụ ndị mmadụ pụwa gị pụwa, ha lọtawa gị ime gịnị? Gị lọtawa. Nwaanyị kwugide chọọ something doing ka ị na-emekwana mgbe tige gbaa mbọ, put more effort. Mba, ọ na-eme nwaanyị ahụ nwoke dị otu a n'anya. My husband dey try. O wee eziokwu na ọ naghị awa ọkụchara ya, o wee eziokwu na ọ gbatabeghị ego, mana my husband dey try. Nwoke mmadụ na-agbakwanụ mbọ ka ike ha. Ị makwa ụdịrị respect ọwụ, ọ ga-adị na-akpanyere gị ugwu. Uche o, ihe na sikwu respect me, kwela m ugwu. Oge ga na-asị ya kwe, ọhụ ashọn gị, money passion. Respect ya gị. Respect ga na-aya ịva. And I beg you respect. You don't beg respect. You don't beg respect. Ga na-aya ịva. You earn it. Yeah, thank you. You earn it. Yeah. You don't beg for it. You earn it.
ọwa agwa gị ga-eme ka ndị mmadụ ga-eji akwanyere gị ugwu. Agwa gị ga-eme ka nwunye gị ga-eji eme gịnị ahụ gị n'anya. Nke bụ eziokwu bụ na ajọ nwunye dịkwa. O nwere nwaanyị ọwọ sọkwa gị dọtuo eluigwe, ihe gị anaghị amasị ya bụ na ọ naghị amasị ya. Mana ị bụrụ nwoke na-agba mbọ, ọ na-enye aka mee ka nwaanyị gị mee gịnị hụ gị n'anya. This my husband dey try. This my husband no dey lazy. Nwoke mmadụ na-agba mbọ ka ike kwere ya. Ọwụ ụtụtụ gị fọkwa ọkwọ. Uche ihe agba n'aka eji egugba anya ele. Ihe onye dị na-agba mbọ, ịmasị nwoke a na-agba mbọ. Nwoke a na ọzọ ọgwụ hapụkwanụ gba mbọ ka ọ fụzie na ọwa ọkụ hụ. Amasị ọwa ọkụ. Amara na ọwa ọkụ hụ, mara ka a ga-esi ekwu okwu ya. Everyday story. Akụkọ juru ya ọnụ. Ọ dị egwu. Gaa n'ihu nyekwu aka nwaanyị ọma bụkwa ihe ọzọ na-eme ka nwaanyị na-eji ahụ dị ya n'anya. Ọzọ dịka ibe ya ma ị bụrụ nwoke na-adị ekwu ọtụtụ okwu. Uche ama m ihe m ji ekwu ihe a. Nwoke na-adị ekwu ọtụtụ okwu. You talk less. You're a man. And do more. You do more. Action. Oh, I go. Gị jiri ọ na-egbu ọchị. Azụgbakwa I go. Azụgbakwa I go. Yes. Ya gwa ya. Ọ dị mma nwoke ikwu I go. Uche ọtụtụ okwu. Too much talk. Nwoke na-ekwu oke I go ọ dịghị mma. I condemn it totally. Uche, talk less. Action. Okay. Uche ekwuzi nke na-akpụ m n'ọnụ anyị eji m ekwu oke ọtụtụ okwu. Ọmụma ka ị na-ekwu ihe a niile Clara nwoke ọcha. Ị ga-akpachapụ anya. We are on the same page. Okay. Stop talking too much. Okay, eji m ekwu oke ọtụtụ okwu. Asị m nwoke adị m ikwu ọtụtụ okwu. Na nwoke ikwe nkwa, ikpejuo nkwa, kweju ebe niile na nkwa. 1301. Akatọọla m ya dịka ọchịchị etiti. Akatọọla m ya dịka ọchịchị etiti. I condemn it like federal government. Enwekwara nwe eme ya ọzọ. Onye dịka ị na-ekwu ihe a. Ọ dị ego. Ike gwọrọ. Nke bụ eziokwu wee bụrụ. Ị bụrụ nwoke na-ekwu oke ọtụtụ okwu, your wife no go love you. Nwoke chọchọchọchọ, nwoke na-eji ọ na-eti akị awụsa. Your wife no go love you. Ị na-ekwu ncha. Iche parrot ka ewu ọnụ anaghị ezu gị ike. Ikwukala nwaanyị. Ịdị busy talking. No action. Always talking. Ọ fọdụrụ ntakịrị gị kọrọ ụmụ ụwa ka gị na nwunye gị si dina. Gị kọrọ ụmụ ụwa ka ị si what is wrong with you? Ọ na-echeta ụka. What is wrong with you? You no get secret. At all. You no get ego bato na aka gị gbaa ya n'anwụ. Man. What is 500,000 naira? Ọka nke nwunye nriri na meeting na nso a. Anyị ga-eji ebido ụlọ. Ya dasịkwa gị n'ọnụ gị na-ekwu inyo. Nwoke ọtụtụ okwu. Nwunye ya anaghị ahụ ya n'anya. You see that respect, you will not get it. Because iji ekwu oke ọtụtụ okwu, you too dey talk. Heka ogene. O ruchara n'ogo nke na gị na obere ụmụaka na-ekwurịta okwu nụ anyhow. Enwezi ya ji gị kpọrọ. Nwee ji gị kpọrọ. Ụfọdụ ma gị ekele dị ga-eme gafedere ahụ dị mmadụ ma onye gafere na-enwede ha. Maka na ijirila ọnụ gị ma onwe gị cheap. Gị na obere ụmụaka ụmụ shere na-esirịta agụgọ Messi na Ronaldo onye ka bọọlụ agba. Gị na obere ụmụaka. Gị na obere ụmụaka na-esirịta agụgọ wrestling or real ka ọ fake. Anụ m si eji amụ ihe ha amụ. Ọ bụ oke ireduzuru onwe gị to. Always talking. That woman will not love you. Ọma mme. Ị ga-adị n'ahụ disrespect upon disrespect. Asị ogologo awọ nwa metolu uche. Enu n'okwu ahụ ogologo awọ nwa metolu. Ọzọ dị ka ịbịa wee bụrụ mgbe ụfọdụ nwaanyị gị jiwa ọnụ otu atiwe akị wụsawa gị ma achịwa ya energy for energy. Ọra for ọra. Ndị ya dị macha unu. Nwaanyị gị kpu you know the lesson from me. Clara kpuwe ihe a niile ọ na-ekwu ebe ị na-ahụ ka m na-akwanyere onwe m ugwu. Asọ ọtịo na nwunye ya. Ị na-ahụ ka m na-akwanyere onwe m ugwu. Hapụ Clara ya ekwuru okwu dị ara ya. Okwu omeme mewe mụ nwa omeme. Nwoke kwesịrị ijupụta na action. Nwaanyị wokpuwe okwu. Na wow. Ikwuka. Ọ ihe mere nwaanyị gị ji na-anaghị respect gị. Ọ ihe mere o ji ọhụghị gị n'anya. You get it? Na ghọta? Ọzọ dị ka ibe ya wee bụrụ. Ị bụrụ nwoke
nwoke na-eme ihe ka nwoke, your wife go love you. Ị bụrụ nwoke ọnụ na-esi gị ike n'okpu, gị na ụmụ mmadụ gị na ọgbọ gị kpụwa okwu n'ezi, gị dị strong, dị brave, your wife go love you. Ị bụrụ nwoke ụkwụ siri ike n'ala na-anaghị atụ ụjọ, your wife go love you. Onwe na mgbe onye iji ụgwọ bịara na ya dị chụọ gị ọsọ ga-eme ya, ịgbụrụ fence si ndị si your wife. Emebe nwunye gị. Your wife ya biko gwa ya na ịnọhụ ya, ga-eme ya. Amaja gị otu a ụjọ aba gị ahụ. Ya gbalaga, ya rakpu ụmụlọ. Gị mawa peri. Okwu amawa gị eriri n'ala. Mana ebe ị na-ahụ ike ebe nwaanyị gị dị. Nwaanyị ga ekwufute ofufe ya ga-efe nwere. Ị pụọ n'ezi abara gị mba otu a. Ga-akụja. Nwoke na-eme nkụja. Wow. Unu hụ agbọ n'abalị gị gbakanyụọ nwunye gị. Oh, Jehova Emmanuel. Gị gbakanyụọ nwunye gị, unu hụ agbọ n'ime ụlọ unu n'abalị. Ga dọji a na-azụ nwunye gị. Gị ga dọji a na-azụ nwaanyị. Ewu nwoke. Ama m uche ihe juka pato. Amụọ nwoke ya bụrụ nwoke. Amụọ nwaanyị ya bụrụ nwaanyị. Ama m na aghọta. Onye akpọrọ dibịa kwesịrị ya edibiara. Ụfọdụ na ụmụ nwoke na-emezi agwa ka nwaanyị na-emezi ka nwoke. Agwọ ma batara n'ụlọ gị bi ọsọ dimkpa mmadụ aha ụmụ gị ha nwaanyị gị n'ụlọ gbafuo gị chefuo n'iwu chief security officer of your house. Nwoke ọnụ anaghị esi ike n'okpu, okpu na-anaghị esi ike n'ala. Ihe rute nga nwoke kwesịrị ịkwụrụ chim kwuo okwu ka nwoke ụjọ na-atụ gị. Nwunye gị na-ele gị sọ nwaanyị ka m lụdịrị ihe a ka ọ gị. Eruo na village a na-asịchala gị ala dutu ụjọ. Dutu ịma na ihe ahụ iberibe. Ịma na gị na iberibe na-azụ ahịa. Ụjọ anya. Nwoke ụjọ anya. Nwaanyị gị agaghị ahụ n'oge n'anya maka na ọ ma na ya na nwaanyị ibe ya na-emekọ ihe. Mgbe ụfọdụ ọnọtụ ntakịrị otu ya amachie gị ya kpaa gị otu a ka ọ mara kene ma ị nwekwara strength. Ị ga-eprove kwa ya right na ime strength. Ọ dọla gị ebe a ya dọtụta gị, ọ dọla gị ebe a ya dọtụta gị, ọ dọla gị ebe a onwe na mgbe o buliri gị otu a gbaa gị n'ala maka na oge ireduzuru onwe gị to ọ level ireduzuru onwe gị to. Ị nweghị izu ugwu ebe nwaanyị gị dị. Ịmaghị ugwu ebe nwaanyị gị dị. Akpọ nwoke gị pụtaza. Anaghị esi gị ike. Ihe niile ị na-eme ọnụ anaghị esi gị ike. Ka ọ na-eme na ọ na-ama na-eji meme ọ nwunye ya na-akwa ya kwaga ya. Anyị anaghị asị gị jee zọwa ihe na-abụghị nke gị. Anyị anaghị asị gị ikekwe ihu na-agbọ ka ọ nọ n'ọnọdụ ọjọọ gị nọrọ n'ụlọ. Mana nwoke bụ nwoke onye hụrụ onwe onye nọ n'ụwa ga-ahụ agbọ na-agaghị ebu ụzọ gbagodi ọsọ ntakịrị mana ị ga-alọghachi maka na ị ma na ka ọrụ ikwu ka ọrụ ibe onye ọ dịrị ka ọ dịrị na ghọta. Amụọ nwoke ya bụrụ nwoke. Onye akpọrọ dibịa kwesịrị idibịara edibịa. Ahụ nwoke ahụ ogbo imi ya na ghọta. Ihe ọzọkwa na-eme ka nwaanyị na-eji ahụ nwoke n'anya gaa n'ihu nye aka nwaanyị ọma. Ọzọ dị ka ibe ya ịbụrụ nwoke na-asọpụrụ nwunye gị. Okay. Uche nkwanye ugwu ahụ naanị nke nwaanyị na-akwanyere nke nwoke. Ịbụrụ nwoke na-asọpụrụ nwunye gị. Na-respect your wife. Ka esi agwa nwaanyị gị okwu. N'ọha. Ọ bụ ihe niile ahụ nwaanyị ị na-avalụ nwunye gị atọ. Mana mmadụ iji ga-alụrụ ya ebe ị na-avalụ ya. Onwe ike ịgwa gị okwu gị nwe ike gasị nwunye m gwara m okwu ka m dee kpanụ dote nwa ya m chi gwa m okwu. Mba. No respect for your wife. No respect for your wife. Mana ị chọrọ respect. Nwaanyị gị na nwaanyị ọzọ sewe okwu n'ezi ibi ebe ahụ gị imebọ ya. Ibi ebe ahụ gị imebọ ya. Ị ga-akụwa ya ihe n'ihu ọha. Mechie ọnụ. Nwaanyị nke ọzọ aṅụwa n'obi ya. Hapụ ya ọwụ nkịta ara. Hapụ ya. Ga-awụọ nwaanyị n'ala. Gị lee nwaanyị gị mebọ ya ihe awụ nzuzu. Yes, ọ wụ nzuzu ka gị na ya na-azụ ahịa. Ama m na-agwata. Mana ị ga-achọ ka ọ bata n'ụlọ ya respect. Onweghị onye ị ga-akpa agwa dị otu ahụ ọ na-agaghị ewute ya. Ọzọ dị ka ịbịa wee bụrụ gị nwa bụkwanụ nwaanyị a na-eji ikekwe onwe na ka gị na nwaanyị ọzọ si esi okwu di gị gbala gị okwu nụkwa n'ihe. N'ọkwanụ gịnị ihe. Onwe ihe dị ka ị hụrụ onwe ihe na-atọ nwoke ka keep quiet. Yes, gị keep quiet. Ọ na-enweghị onye ị ga-asọpụrụ n'ụwa asọpụrụ di gị. Blessing nọ na ya, ngọzi nọ na ya. Ngozi nọ na ya. Ọtụtụ ome nọ n'ime ya.
mana di gị si gị mgbe ahụ ọ si gị shut up ka ị na-atọrọ ka ụdọ okpokporo a na-ga n'ije bịara nyere ya aka gị ga-amasị akwa ike n'ukwu bido were ọnụ tiwe akị na-awụsa ọ dịlanụ mma ebe kwanụ nwoke sọpụra di gị nwunye gị nwaanyị sọpụra di gị ihu nwunye gị emebọzila ya n'ọha asụla ya shut up n'ọha wuo ya na abarala ya mba n'ọha elotazie n'ụlọ na kewo bịatu na ahụzie ka tọrọ bịa ịbakatala ya baruo n'ime keke bọs ebe ndị pasenja nọ gị bara ya mba onye ọbụla awụwa ya ihe na-ejide nwaanyị eruo n'ụka otu a ka ị na-eme ya intimidate uche ọmada anya elerele o ọmada anya elerele gị na-egosi ọha na eze na nwaanyị ga-enwe ya ọnụ ebe ị nọ na-abara ya n'ihu ọha ị na-aba na-akpọ ya ewu animal ọ dịlanụ mma okwuo ntoro gị kụọ ya ka ya ọnụ n'ala that woman will never love you at all nwaanyị na-etriti otu a ị naghị etriti ya with respect ị naghị etriti ya with love ugwu gị dị very far from her ọmụ ike respect gị yes ị nụrụ ya nke ọma maka you don't know respect ị maghị respect at all otu ahụ isi akpaso nwaanyị gị agwa nwaanyị gị si otu ahụ kpaso gị agwa will you be happy n'ihu ọha ndị mgbọtọ bịa gị bara ya n'ihu ọha nwe ihe ụmụ nwaanyị ibe ya gị mebọ your wife nwaanyị nọta ya ebeghị tụlee ekene ebe ikekwe o nwere ihe o mere gị ọgbụ obi ihe ahụ ewutela gị gị bịa ebe ahụ si baby come ịbatazi ime ụlọ gị jizie nwayọ ba mba ị chọrọ ịba n'ime ụlọ ọ ga-aghọta karịa n'ihu ọha ọ dị ego ka anyị na-ekpe mara ma o nwere ihe anyị ga-ekute ihe ọzọkwa na-eme ka nwaanyị na-eji ahụ di ya n'anya wee bụrụ gekwa ntị ya ịbụrụ nwoke na-arụzi ọrụ gị nke ọma nwoke na-edeliver polling unit ya like wetin no good akpa aza ị nụtara maka akpa aza abụọ gị Sam always ready abụọ gị we don't want to go deep we don't want to go deep nwoke na-arụta ọrụ abalị nke ọma your wife go love you now you dey deliver ọrụ ezinụlọ uche kpọọ ọrụ ezinụlọ you dey make out time nwoke na-ewepụta ohere ị nụtara maka nwoke na-ewepụta ohere nwoke na-ewepụta ohere ọ bụghị nwoke I am busy I am busy I'm working on something o nwere ihe na-arụghị achọrọ m ịrụ ya n'abalị a imejuchala n'ezi gị na starve your wife imejuchala n'ezi nwoke I am busy nwaanyị gị agaghị ahụ gị n'anya mana nwoke dị always nwoke na-ewepụta ohere ọ weziokwu na ị na-adịkwa busy but at least akpa aza dị na nwoke na-ala ọkụ akwara ndụ that's the word I'm looking for onye gwara gị uche ọ gịnị abụọ ya samye kulie bilie deliver polling unit ya your wife go love you she will be happy she will nwoke na-akị anyị kwanụ nwoke dị romantic ọwụ nwoke romantism chọrọ igbo nwoke dị romantic gị na nwunye gị gburu iwe egwu ebe a amara na love dị ndị na-amadị egwu egwuregwu uche you know nwere ndị na-amaghị dongo de nwere ndị o nwere ndị nwere ndị egwuregwu is not for them mgbe ọbụla wee edoweghị ihu ka ha ju bank ụgwọ every time straight face ị bụrụ nwoke na-edeliver your polling unit asat when due asat when due mgbe oge ya ruru ime ihe niile nwere oge nwoke na-edeliver polling unit ya asat when due nwaanyị ya ga-ahụ ya n'anya oh my god ọ bụghị nwoke always busy adịm busy uche mgbe ọ dịkwa less busy art nsogbu rụọ ọrụ gị ọwụ nwoke futbọọlụ na-editamin your mood agbagburu baka mood gị echenjie gị eziji maka ya staffụ nwunye gị ọ dịlanụ mma agbagburu Chelsea obi agba gị njọ agbagburu Man U ọ bụ eziokwu na otele bidoro merewa ndị nke ahụ mana obi agba gị njọ ọkwa ndị Man U ọ dị egwu yarụ na injinia Frank uji ebelebele ege tela mbedo ọ ga-achịgbu onwe ike gwara nwoke na-arụzi ọrụ ya nke ọma nwoke na-edeliver Clara sọwa akwara ndụ kpọha ya ọzọ akwara ndụ akpa aza dị na nwoke nwaanyị gị ga-ahụ gị n'anya gịnị
gịnị ka ọ chọziri nọ kedu ihe ọ chọrọ n'ahụ nwoke na ị na-enweghị o wee bụrụ ya gaa n'ihu nyekwe aka nwaanyị ọma bụkwa ihe ọzọ nwoke ga-eme ka nwaanyị ya ga-eji ahụ ya n'anya ọzọ dịka ibe ya uche ịhụrụ ndị ebe nwunye gị ejila ihe egwu were nla a ga-eji isi ọwe nla ifu na enwe ihe na-anya tụmanya ha alụtagara gị ọgụ ejila ebe ndị nwunye gị ndị ọgọ gị nwoke ndị ọgọ gị nwaanyị egwu ndị ọgọ gị no carry them play ha no why they talk am ọwụ ndebe ka gị naanị ka ị na-ahịa ọrụ ọ gafere ndebe gị ọgwụla mana ndebe nwunye gị na-edeliver your polling unit aside na-eme ihe kwesịrị ime na-agarute ndị ọgọ ọ na-enye aka ịlọ gị ha nke garute makwa ka o si ada n'ogbe ha marakwa ọ dịkwa mma uche o kwere ka ọgwụkwa ego is not everything ọtụ a na-asị gịnị ma ọ dịgo n'ahụ gị gasị asị ije mkpa ole ji agwa onye ọrịa mgbe ole ịnọcha afa asị gị bịakwanụ gị na-agbafa afa mmanụ ọ naghị adị mma ọ naghị adị o nwere ndị ọ na-awe ozugbo alụchara ha nwaanyị wom close to 10 years ugbe gabe ndị ọgọ onye mụtara nwa ndị mụtara onye ịlụ ha nwa mụtara onye ịlụ alụ ị naghị agaru ndị ọgọ ọ naghị adịkwanụ mma ị na-agaru ndị ọgọ gị na nne nwunye gị maọbụ nna nwunye gị maọbụ ụmụnne nwunye gị na-akparịta ọ na-akpọ onye nke nwaanyị gị n'obiọma ọ ga-eme ya ahụ gị n'anya na-aghọta ntị ọ dịkwa garukwa ndị ọgọ ọwụ naanị nwaanyị gị ka ị na-alụkwa ndị ọgọ na-aghọta ọzọ dị ka ibe ya wee bụrụ ịbụrụ nwoke ma ihe intelligent nwoke dị educated ma ị na-adịghị educated ịbụrụ nwoke nwere agụgụ isi nwoke ma ka esi ekwu okwu n'ọha your wife go respective uche ị mara enwe ndị na-aga azụkụ mana ndị akwụ okwu gị ikpete ndị akwụ mepe ọnụ kwuo okwu ị mana o nwere ụmụ nwoke ewere ha igwe okwu otu a ma ọ na-ekwu okwu n'ọha nwaanyị ha nọrọ otu a nwaanyị ha na-eme ha adịmaya uche omi ejupụta n'okwu ha ekwu na-esi ha n'ọnụ adasị owu okwu ihoro iho nwaanyị asị alụrụ nwoke m ihe agwara m ahịa jee họrọ nwoke lọta na-ekwu okwu ihe na-enwe ichi n'ọdụ ihe niile ikwuru babash ayọ enweghị ha agaghị atọ na ya mana ịlụta gị wụrụ nwoke na-ekwu okwu otu a okwu gị adịchim okwu gị adaba ejupụta na ya uche mgbe anyị gara n'ọhịa Mbaise nwekwara ka nwada amanụ si na-ekwu okwu uche lekwa otu m nọ sikwume anyịla oge go ahead ya bụ ihe amasịcha gị maka na asị ihe dị mma n'anya bụ gịnị nwanne ịlụta ihu nwoke ma ihe ọ na-akpọ ụrụrụ ọwụ naanị nwunye ya ọ na-akpakwa ndị nọ ya gburugburu ụrụrụ ọ na-akpọ ụrụrụ ọ na-amasị mmadụ mana ị nọrọ ihe na-ejupụta gị n'ọnụ mgbe ọbụla wee inyo ịdị na-akpa akụkụ ahụ mmadụ na-ekwesịghị ka a kpọọ ya aha na-ekpe inyo okwu nzuzu okwu na-enweghị isi na ọdụ uche ivu na akpọ mitin amaala ma kpọọ mitin ezinụlọ asha ọrụ mgbe ya cheregodo ka onye akwu maka na ama na onwe ihe ime ị ga-ekwu nwe ihe bara uru ị ga-ekwe ivu na ikwu ekwe gị mebie nke ekwuru ekwu enye gị opportunity say talk gị you spoil the one ekwuru ekwu gele ihe niile la ya n'iyi ọ bụ oke ịhụtara onwe gị kedu ka nwaanyị gị ga-esikwanụ ahụ gị n'anya ịga ikpe ị ga na ebe ị na-atụ atụtụ ikpe ị na-akọ akụkọ ka ikpe si gaa were mahụ onwe gị ikpe ọ nwere ụmụ nwoke na-ama onwe ha ikpe n'ọgba ikpe maka maazị mgbe ya ji kwufere mgbe ụfọdụ ịchọwa ịga ikpe nwaanyị gị ga-ebu ụzọ dụọ gị ndụmọdụ maka na ọ ma na ị ga-erikwa ebe ahụ were ọnụ gị ma onwe gị ikpe ọ ka ga-emekwa that same thing ịmacha onwe gị ikpe gị lọtawakwa mụmụrụ na ghọta onweghị ihe na-atọ nwaanyị dịka nwoke ọnụ siri ike n'okpo nwoke kpoche nka nwoke ọ bụ lekọta gị ya sị ma ya odogwu my sugar my joy nwaanyị kpọọ gị my sweet ịlaferela ịtọgbugo ya every morning ya bụ ụzọ were aka abụọ saa abụọ gị saa abụọ in fact ya egbe ikpere n'ala my lord this is my husband in whom I am well pleased so proud of you ọnwụ ha nwaanyị lekọta gị otu a lekọta gị no way ndụ gị we yara otu ebe ị na-ebikwa ndụ yara ka ị dịkwa deti
bọsa gị kowere n'ebe o kowere ịnyụ nke onyinye na ya flọsh ị na-azụ odogwu ị na-aza chief dị ansa chief mana ịnyụ nke onyinye no dey flush. I'm dey tell you na wife dey flush am every time. Ị na-anọ ebe na-ekwesịghị na ịsacha ọnụ otu a ga-egbukasịcha ebe niile ichewe ọnụ gị gba ụkpara otu mkpụrụ nit ide odogwu na-adị deti ha the wife dey manage them nwanyị gị necha gị otu ya mara tọsị nnọọ ihe ka ọ nụrụ n'ọlụhela ahịkeche ndị ka asụcha na di ebe ị ga-ahụzi ashọn ya wụzi ka o si akpaso gị agwa gị marazie na ihe ị na-eme ewutele gị na nwunye gị onye asị ya jide nke o ji mara na nke o ji amaka asị gị ha nke eji mara na nke eji ajọka ya bụrụ na ị na-akpa agba dị otu a ikekwe ome na nwunye gị anaghị ahụzi gị n'anya wepụ aka enwe n'ofe wee bụrụ ya tụdị igbo mụrụ nze ma ọzọ ebe a ka anyị ga-enye ya rịkọ nyefekwa gị igwe okwu n'aka ka ịkpọbata gbake n'anyị ihe ndị chere nwere ike ime ka nwaanyị hụ di ya n'anya nke ọma o ruo n'omume ụdịkpa ekwentị gị ahụ kpọwa akara ekwentị ndị abụọ 0911-20,022 0911-20,022 maọbụkwanụ 0707-454-1014 0707-454-1014 maọbụ gị gaa na Facebook anyị gawa ebe ahụ soro ibe gị zibatara anyị ozi gaakwa na YouTube anyị nọkwa ebe ahụ ma ọ dịzi anyị ahụ n'ozi gị ọsọ anyị we are looking good ọ na-agọrọ anyị ọfọ ngọzi Chineke anyị ahụ na nke gị Kedu ụwa Johnson ọ sị nwunye gị ga-ahụ gị n'anya ma ị na-eprovide ara ị na-ewepụtara ihe niile ọ chọrọ na-erespekt kwa ya nwunye gị ga-erespekt kwa gị tu amami na-aghọta oke na-ahụ ị na-eprovide ihe ndị o nidiri ike dị ụwa Johnson kwuru you provide her needs ọ ihe o kwuru ka ọ dị igba mụrụ nze ma mụ ọzọ nọrọkwa ebe ahụ eme na ngagharị ka anyị gbapụ ya ọzọ jee wetara gị akụkọ wabụ nke ga-abịara gị n'oge na-adịghị anya agagharịkwala agagharị Echo FM 100.7 The Fresh News People. o jirila otu nkeji gata elekere isi nke mgbede n'ụlọ mgbasa ozi Eko FM 100.7 Owerri anyị gbamụrụ nze ma mụ ọzọ asị ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa ọ na-abụ kpara oge ya o were aka ya dara onwe ya atọ ntị n'ala anụrụ ikoro ndanda ebe achọkatakwanụ mmekwu abịagba ama ihe riri n'ikpeazụ gerenụ akụkọ ụwa nke mgbede taa bụ Mọnde abalị 9 nke ọnwa 3 afọ 2026 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Eke na mbụ gerenụ isiokwu ndị ahụ bụ isi mụnwa bịara nnọọ lecha anya wee si oke ka m malitekwawa okpo na mgbede taa onwe ka isi tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ị ga-anọrọ na mkpu akpa apụọla ndị Naịjirịa n'ọnụ n'ihi mwelikwu ụlọ ọrụ Dangote welipụrụ ọnụ ego ha ji ere mmanụ ụgbọala nke ha ị ga-anọrọkwa na ndị uwe ojii ala anyị enweela onye otimkpu ọhụrụ ị ga-enwekwa ohere nọrọ na mba Iran elegbuola iyi egwu Trump yiri ha anya gaa n'ihu họpụta onye ndu ọhụrụ okwu na-eso akụkọ nketa ga-ekwu maka ọrụ dị ara ndị na-arụ ụlọ na mkpa ọ dị ime ka ụkpụrụ iwu eji arụ ụlọ n'ala anyị bụrụ iwu na steeti Imo ngwanụ tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ka ị nwee ike nụrụzi ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ m na mgbede taa onye unu ga-anụ olu ya bụ mụnwa na onwe m Uchenna Clever Ọnụọha
Naijiria anọrọla n'ụbọchị taa bụ Mọnde Etiopia ọkọwụ dịka ụlọ ọrụ Dangote bụ ebe a na-esipụta mmanụ ụgbọala bịara welikwu ọnụ ego ha ji ere otu lita mmanụ ụgbọala nke ha site na $990 na $95 995 naira na-erezi ya n'ọnụ ego $1,000 $100 na $75 1175 naira maka otu lita. Ya bụ ụlọ ọrụ Dangote welikwara ọnụ ego ha ji ere mmanụ dizelụ nke ha ka ọ bụrụzie $1,000 na $620 na $20 1620 naira maka otu lita. Ka ọ dị nke emeela ka mkpu akpa pụọ ọtụtụ ndị Naijiria n'ọnụ bụ ndị nọ na-eche na nke a ga-eme ka ihe isi ike kakwuo njọ n'ala anyị bụ Naijiria. Ndị ụlọ nzukọ omeiwu steeti Rivers ajụla ịnabata ndị kọmishọna anọ gọvanọ steeti ahụ bụ Similalayi Fubara zigara ha maka ime ha nnyocha. Ọ bụ n'ụbọchị Mọnde taa ka ya bụ ndị ụlọ nzukọ omeiwu steeti Rivers nọjụ ịnabata ya bụ ndị kọmishọna anọ a gọvanọ Fubara zitara ha aha ha. Ndị kọmishọna anọ a ha jụrụ ịnabata gụnyere Ọkammụta Datonye Alasia, Oriakụ Charity Demoa, Tamuno Williams na Otonye Kedu amechiri. Ndị kọmishọna ha mechara n'ikpeazụ mee nnyocha gụnyere Maazị Tonye Belgam, Ọkammụta Temple Nwafọ, Dr. Peters Nwagọ, Maazị Lekwe Kenneth na Sir Amireya Edward Hart. Onye senetọ na-anọchite anya mpaghara Borno South bụ senetọ Ali Ndume agwala onye isi ala Bola Tinubu ka ọ na-agbalị na-apụta kwa mgbe na-akọrọ ndị Naijiria gbasara mbọ ọ na-agba ibu agha megide ọnọdụ enweghị nchekwa na-arị elu ọjị gbaa gburugburu ala anyị. Ya bụ Ndume gbara onye isi ala Bola Tinubu okwu a n'ụbọchị ụnyaahụ bụ Sọnde. Okwu Ndume a na-abịa dịka ndị ọkpa egbe bandit wakpochara obodo Ngoshe dị na steeti Borno gbuo ọtụtụ ndị mmadụ ma tọrọ ọtụtụ ụmụ nwaanyị na ọtụtụ ụmụaka larie. Dịka ọ na-ekwu okwu gbasara ya bụ mwakpo awakporo ya bụ obodo Ngoshe nke steeti Borno, Ndume bụkwa na onye obodo a nke a metụtara gbara onye isi ala Bola Tinubu ka ọ hapụ ịdị na-ekwu oke ọtụtụ okwu ma gbalịa ma ihe anya n'ahụ site n'ibu agha megide ya bụ ọnọdụ enweghị nchekwa na-arị elu ọjị n'ala anyị. Ndume gbara onye isi ala Bola Tinubu ka ehiwe otu ga-adị na-akọrọ ndị Naijiria gbasara mbọ ọchịchị ya na-agba n'ibu agha megide ọnọdụ enweghị nchekwa gbaa gburugburu ala anyị. Ndị uwe ojii steeti Ọyọ apụtala mee ka ọha na eze mara n'otu nwaanyị ọwụ dị afọ 26 26 years aha ya bụ Precious Mogaji anọrọla n'ụlọ ọyị ya nwoke bụ Kpọdịrị Mohammed bụ onye dị afọ 29 29 years nwụọ, ozu ya dọrọ. Ya bụ ndị uwe ojii steeti Ọyọ mere ka ọha na eze mara maka nke a site n'ọnụ onye oti mkpu ha bụ Ọlayinka Ayenlade. Ha kwuru na ha na ugbu a na-eme nnyocha ịmara kene ihe kpatara ọnwụ nwaanyị ya. Ya bụ ndị uwe ojii steeti Ọyọ site n'ọnụ onye oti mkpu ha ahụ bụ Ọlayinka Ayenlade gara n'ihu mee ka ọha na eze mara na nwoke a ọyị ya nwaanyị mụrụ n'ụlọ ya eriela mbọmbọ ọsọ. Ha gwara ọha na eze na onye ọbụla nwetara ozi dị mkpa gbasara nwoke agbafurula agbafu ka ọ dị ugbu a gbalịa kpọtụrụ ụlọ ọrụ ndị uwe ojii dị ha nso. Onye Inspektọ Jeneral ndị uwe ojii ala anyị bụ Olatunji Riwandisu anabatala nhọpụta ahọpụtara nwa amadi aha ya bụ DCP Anthony Okon Placid dịka onye oti mkpu ndị uwe ojii ọhụrụ ala anyị bụ Naijiria. Ya bụ DCP Okon ga-anọchitezi anya ACP Benjamin Hundeyin dịka onye oti mkpu ndị uwe ojii ala anyị. A mụrụ ya bụ DCP Anthony Okon Placid n'abalị 2 nke ọnwa Disemba afọ 1970 n'Uyo. Ọ bụ onye obodo Mbiokporo Insit nke kansụl ime obodo Nsit Ihom nke steeti Akwa Ibom. O sonyere ọrụ ndị uwe ojii ala anyị dịka onye Cadet Assistant Superintendent ndị uwe ojii n'afọ 1996. Ya bụ DCP Anthony Okon Placid a na-ekwu okwu ya arụọla ọrụ n'ọkwa ndị kpọrọ aha n'ọrụ ndị uwe ojii ala anyị. Onye jibu ọkọlọtọ otu Labour Party zọọkwa onye isi ala Naijiria n'afọ 2023 gara aga bụ Maazị Peter Obi agwala ndị otu pati ọzọ ka ha bilie megide ihe ọ kpọrọ ọchịchị ọjọọ n'ala anyị bụ Naijiria. Peter Obi gara n'ihu kwuo
na ntụliaka elu zuru ọha ọnụ agaji ime n'ala anyị bụ Naijiria n'afọ 2027 na-abịa abịa ga-abụ nnọọ ihe ga-akọwa ka ọnọdụ ụmụafọ Naijiria ga-esi adị n'ọdịnihu. Ya bụ Peter Obi kwuru nke a site n'ozi o zipụrụ n'ọdọ nzirịta ozi X ya n'ụbọchị ụnyaahụ bụ Sọnde dịka o mechara otu abalị o debanyechara aha n'otu pati African Democratic Congress bụ ADC n'obodo Agụlọ nke steeti Anambra. Peter Obi gara n'ihu kwuo na ya bụ ntụliaka elu zuru ọha ọnụ agaji ime n'ala anyị n'afọ 2027 na-abịa abịa agaghị abụ ntụliaka elu ga-adị n'etiti otu ndọrọndọrọ ọchịchị na kama ọ ga-abụ ntụliaka elu ga-adị n'etiti ụmụafọ Naijiria n'ihe ọ kpọrọ ọchịchị ọjọọ dị ugbu a n'ala anyị. Ka ọ dịkwa ya bụ onye jibu ọkọlọtọ otu Labour Party zọọkwa onye isi ala Naijiria n'afọ 2023 gara aga bụ Peter Obi akatọọla ya bụ njichi a gara n'ihu jichie aka chiburu steeti Kaduna bụ Nasir El-Rufai na onye bụbu onye inspektọ jeneral ndị uwe ojii ala anyị bụ Abubakar Malami. Peter Obi kọwara nke a dịka nke jọgburu onwe ya ma bụ ọchịchị onye isi ala Bola Tinubu ebubo ịdị na-apịchi ndị otu pati ọzọ aka n'ọnụ. Ya bụ Peter Obi kwuru nke a site n'ozi o zipụrụ n'ọdọ nzirịta ozi X ya n'ụbọchị taa bụ Mọnde bụ ebe ọ nọ kpọkuo gọọmenti Naijiria ka ha kwụsị ya bụ ndọkpụgharị ha na-adọkpụgharị ya bụ akachiburu steeti Kaduna bụ Nasir El-Rufai na onye bụbu onye atọni jeneral ala anyị bụ Abubakar Malami. Peter Obi si na ya bụ ozi o zipụrụ n'ọdọ nzirịta ozi X ya n'ụbọchị taa bụ Mọnde gba ọchịchị otu pati APC dị ugbu a n'ala anyị ka ha na-agbalị na-agbaso ụkpụrụ iwu n'ihe ọbụla ha na-eme. Ndị agha mba Israel apụtala mee ka ọha na eze mara na ha agbagbuola ndị oyi ọha egwu terọrist karịrị 190 over 190 terrorists na mba Lebanon. Ya bụ ndị agha mba Israel mere ka ọha na eze mara maka nke a site n'ozi ha zipụrụ n'ọdọ nzirịta ozi X ha n'ụbọchị Sọnde ụnyaahụ. Ha kọwara na ha si n'elu si n'ime mmiri ma sikwa n'elu ala sụọ ya bụ ndị oyi ọha egwu terọrist ịkpakpụ na ya bụ mba Lebanon. Ka nke a na-ewu akụkọ anụkwara kwuru na ndị agha mba Israel abụọ tụfukwara ndụ ha na nke a. Mba Iran ahọpụtala nwa amadi aha ya bụ Mojtaba Kamani dịka onye ndu ọhụrụ mba ahụ dịka egbuchara nna nwa amadi abụọ Ali Khamenei. Ọ bụ otu jikọtara ndị ọkachamara bụ otu ama dịka Assembly of Experts bụkwa n'otu iwu kwadoro na mba Iran ịhọpụta onye ndu ọhụrụ na mba ahụ bụ ha mere ka ọha na eze mara maka nke a. Ka ọ dị ya bụ otu a agbala ụmụafọ mba Iran ka ha gbalịa kwado nwa amadi a ahọpụtara dịka onye ndu ọhụrụ mba Iran. Nhọpụta ahọpụtara nwa amadi abụ Mojtaba Khamenei na-abịa dịka egbuchara nna ya bụ Ali Khamenei bụkwa na onye rụrụ n'ọrụ dịka onye ndu mba Iran kemgbe afọ 1989. Ka nke a na-ewu ọ dị nnọọ mkpa ime ka ị mara na Trump apụtala kwuo na nwa amadi a ahọpụtara ọhụrụ dịka onye ndu mba Iran agaghị anọte aka ebe ọ bụ na mba Iran gbara ya n'azụ họpụta ya na ya bụ ọkwa na-ebughị ụzọ nata ikike n'aka ya. Okwu na-eso akụkọ nke taa ga-ekwu maka ọrụ dịara ndị na-arụ ụlọ na mkpa ọ dị ime ka ụkpụrụ iwu eji arụ ụlọ n'ala anyị bụrụ iwu na steeti Imo. Gerenụ ya n'uju. Ụlọ dịka ihe mkpuchi bụ nke a kọwara dịka ihe na-echekwa mmadụ. Ụlọ dị n'iche n'iche bụ nke gụnyere ụlọ akpụkpọ, ụlọ ọgwụ, ụlọ ụka, ụlọ okpukperechi alakụba, ụlọ ahịa, ụlọ obibi, ụlọ ọhaneze na ụlọ arụrụ maka ire ya ere. Ịrụ ụlọ malitere mgbe ekepụtara nwoke mbụ n'ụwa bụ onye hụtara mkpuchi dịka ihe abụọ kacha dị mkpa ma agụcha nri. N'ihi ya nwoke mbụ ahụ malitere ịchọ ihe ọ ga-eji ekpuchi onwe ya site n'iji ihe nọ ya gburugburu. Kemgbe esi ahụ ruo taa, ọtụtụ obodo ejirila igwe ọlọrọ ọhụrụ bụ teknụzụ ji na-ahazi ma na-arụ ụlọ, ọkacha ụlọ ndị nke anyị na-ahụ n'obodo ndị mepere emepe gbaa gburugburu ụwa. Ka ọ dị
ịrụ ụlọ so n'otu n'ime aka ọrụ ndị a na-akụziere mmadụ n'ụlọ ọrụ ebe a na-akụzi ka esi arụpụta ihe. E nwere ndị na-ese ụlọ bụ architect, nwee ndị nhazi ụlọ bụ structural engineer, nwee ndị na-ahụ maka ọkụ latrik bụ electrical engineer, nweekwa ndị nrụzigharị ụlọ bụ mechanical or building service engineer, ma nweekwa ndị nnyocha ego ụlọ ga-eri bụ quantity surveyor, ma nwezie onye na-arụ ụlọ n'onwe ya bụ the builder. Ka ọ dị mkpa ịrịba ya ama na aka ọrụ ndị a nwechara otu na-akpanyere ya anya n'ala anyị bụ Naịjirịa. ọrụ dịara ndị na-arụ ụlọ na mkpa ọ dị ime ka ụkpụrụ iwu eji arụ ụlọ iwu na steeti Imo bụ Builder Sir Ability Chika Nwachukwu MNIOB KSC JP dere ya ebe a gụrụ ya n'ụlọ mgbasa ozi redio anyị.
anyị gbamọrọ nze ma ma ọzọ zochala ma gbacha asị ebe ọkọ nyọrọ se wụsara ya ọwa maka na ọkazi anaghị eju akpa amachi ya ọnụ ọgwụla na ya bụ akụkọ ụwa na nke mgbede taa mana tupu m achịkọba ya gaghachikwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma sị hapụ ili dike ya bụrụ na ị goziri ntị nke ọma na mgbede a ị ga-anụrụ mgbe m wetara gị akụkọ kwuru na mkpu ekwe apụọla ndị Naijiria n'ọnụ n'ihi mwelikwu ụlọ ọrụ Dangote welipụrụ ọnụ ego ha ji ere mmanụ ụgbọala nke ha emekwara nke ịnụrụ na ndị uwe ojii ala anyị enweela onye oti mkpu ọhụrụ emekwara nke odo oge anya na mba Iran elegbuola iyi egwu Trump yiri ha anya gaa n'ihu nhọpụta onye ndu ọhụrụ n'aha Benjamin Joseph bụ onye chịkọbara akụkọ a ka mụ onwe m bụ Uchenna Clever Ọnụọha bụ onye si n'olu ndị ngara mee ka ịghọta ya n'asụsụ Igbo ji asị nọrọ ebe ahụ emeela ngagharị n'oge na-adịghị anya o nwere ndị ọbịa anyị na ha ga-anọrị n'ihi ya agagharịkwala agagharị. Echo FM. Igbo ma biko gerekwanụ ozi ekele adị oke mkpa bụ nke si n'aka Oriakụ Dr. Angela Ohiri bụ onye PTA chairperson nke ụlọ akwụkwọ Our Lady of Mount Carmel Nursery and Primary School Emekuku Owerri. O si were egwu dị mma ji kpọpụrụ ya ma chetara ndị a maka mmemme nsọrịta mpi Inter-House Sports ha bụ nke ga-abịa na nso nso a n'ụlọ akwụkwọ ha. Ndị a gụnyere Reverend Father Dr. Stephen Egwim bụ maneja nke ya bụ ụlọ akwụkwọ, His Royal Majesty Eze Obi Ejeshi Ezeukwu Emekuku nke anọ, Dr. Reginald Amadi chairman nke ya bụ ihe omume, nakwa ndị niile na-akwado nakwa na-ahazi ya bụ ihe omume bụ all planning committee members. Ọ sịkwa ekelere ya ndị all old boys na girls nke ya bụ ụlọ akwụkwọ ma zipụkwa ozi ekele nye ndị niile bụ ụmụ akwụkwọ ga-abịa maka nsọrịta ya bụ mpi bụ ndị ga-esi n'ụlọ akwụkwọ dịgasị iche iche. O si ya gaziere ha n'ihe ọbụla bụ ihe dị mma ha na-eme. Ndewo maka ige ntị.
Onye nwe mara ekele, mara ihe na ya si gị bụ